Onye ọlụ anyị na-anọchite anya anyị na mpaghara Nnewi na-wetara anyị ihe na-eme na Nnewi, Chimezie Umeh Agbamakwukwo ya na nwunye ya. Ya bụ agbamakwụkwọ ka eme na ngwụcha izu ụka na St. Mary's Catholic Church Nnọkwa. Ka anyị wetara gị ya bụ ihe mmemme. Bụ nke bụ sọ mma n'anya ebe Maazị Umeh nakwa nwunye ya bụ Joy bụ ndị sitere n'obodo Umueshi nakwa Ubili n'obodo Nnọkwa dị na okpuru ọchịchị Idemili South. N'okwuchukwu ya ka Reverend Fada Chimezie Chukwunyere kpọkwuru di na nwunye ahụ ka ha bụrụ ndị ga na-afụ onwe ha n'anya ma bụrụkwa ndị ga na-erubere onwe ha isi. Onye mụrụ di na nwunye ahụ na agbamakwụkwọ bụ Chief Chukwudi na Odoziakụ Uju Onwasuizu gosipụtara obi aṅụrị ha nyegara di na nwunye ọhụụ ahụ ma kpọkwue ha ka ha bụrụ ndị ga-erube isi na iyi nke ha nwụrụ ma yarụkwa iwebata onye nke atọ na ezinụlọ ha. Nne na nna nke nwaanyị bụ Maazị Chimezie nakwa Odoziakụ Josephine Ụkabaghị gosipụtara ịhụnanya ha n'inyefe nwa ha nwaanyị ma kpee ekpere ka Chineke gọzie alụmdi na nwunye ha. Nne nke nwoke bụ Odoziakụ Fidelia Umeh gosipụtakwara obi aṅụrị ya ma kelee Chineke maka ịfụ na ya bụ mmemme gara ọfụma ma kpọkwue ha ka ha bụrụ ndị ga-eji udo na ịhụnanya wee bie ndụ ha. Ọtụtụ ndị ụlọ ọrụ ABS bụ ndị bịakwara ịkwado ya bụ ndị gbara akwụkwọ. Onye bụ osote onye isi ndị nta akụkọ na steeti a bụ Comrade Ngozi Obileri kọwapụtara na Maazị Chimezie bụ onye ọrụ ABS wepụtara onwe ya n'ihe ọ na-eme ma kpọkwue di na nwunye ahụ ka ha bụrụ ndị ga-erube isi n'ihe gbasara ihe jiri wee wunyite alụmdi na nwunye. Maazị Umeh bụ onye nke lụrụ nwaanyị gosipụtara ịhụnanya ya ma kọwaa na ọ bụ ọdịmnobi ya bụ onye ọ lụrụ. Ọ kọwapụtakwara etu njem ịhụnanya ha siri wee bido ma kwue na ọ matago nwunye ya kemgbe afọ 20 gara aga ma kwue na ọ bụ ịhụnanya ya nakwa akparamagwa ya bụ ihe dọbatara ya n'ebe ọ nọ. Nwunye ọhụụ ya bụ Odoziakụ Umeh kwere n'ihe di ya kwuru ma gosipụtakwa obi ụtọ ya na ya bụ mmemme. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.